Okwu a nna m iwe ọ ya Mmadụ ji aka ya. iwe ọ. Na ndị ede emerikwu ede. Ebe ahụhụ dị ahụhụ dị ahụ ya na-eri nke a wee ede ede olu. Mana nke ọdụ mma oriri. Ọ dị mma na Ọ na natural thing ya. Nke ahụ nke a na-eri eri. Nke ahụ na-eri eri. Nye nwunye gị nke a ka o rie. Ọkwa ede. Ee, onye ya ede olu na na-eri na-eri. Amasị m. Nke a Ị na-akọsasị m obi. Nke na nwe ọna. Ọna dị iche. Ede dị iche. Tinyere ya ka ọ ya eri. Ee, ọkwa onye so nkwụ aka ba. Native food. This one the work for heart. Yes. You know see am, it be like a heart. Nke Like. ahụ. You know see am, it's the work for heart. Hey, ọkwa nnukwu nri dara ibe a, nnukwu nri. This one is the ede. Nke a ọna. Ego na-efere gasị. Eh, ji ọna. Nghọtago? Nke a wee ede. I know ede. Yes, ọ bụrụkwa ede eji esi nri eji esi ofe onugbu. Cocoyam. Okay. Nke a wụ special ede a na-eri eri, onye esi eri ji ka esi eri kwe. Nke that one ya they using for bitter leaf. If you eat it, it kill you. Ihe ga na-etichi. Nke a wụ, hey, nna eh. Ọ ya-eri nke afọ nke a ka o rie nke a. Yeah. Yes. Traditional food. Ee, ala onye ọcha bụ na-eri Mana nri. nne nna nna anyị wee Ji na-anọ. ọna. Weta chita pure water. Aka. Ji ọna. Efere ebe Nke a wụ a. ncha. Weta pure water. Wite ncha gbara agba. Ncha gbara agba nọ nọ. Hey. Ghọtago? Ọ gịnị? Isi ọbịa Na-ebiri maka ya ozugbo ozugbo. anyị Igbo. Naanị na obi ka nọ obi ka nọ kịta. Obi anyị ka anyị You nọ. know, nwanne ijele nne wee nọzie enu wee na-emekọ the thing now. Ghọtago? Na-enwe ya anyị. Yes. Na-ahaziri anyị. N'ọnọ n'obibi anyị. Olivako. Nna na mmadụ nọ. Ibe nke a tọrọ ya. Nke a tọka. Cocoyam. Yes yo. Otu a ka o si ada ọ na-atọ. Tọ iko. Hey. Ka ọ tọkarịrị ibe ma. Ọ tọka. Yes, ọ dị ụtọ. Ka ncha. You need to know the natural, that's all. Ya. Dam, yam. Ọ kọwara m. Ọ kọwara onye ebi. Mama. Ọ kọwara onye. Ahụ mara ihe niile ahụ. Hausa. Ọ, Ibe m hụrụ wee kwụọ aka. na-ekwe aka. Hịa. Ahụ ibe kubere ọba. Ebe ọ ka m na-ekwu. Ma e nwekwuru. Ndị agwa ndị maka ndị bụ ibe a, ibe a ndị be anyị. Ibe a ndị be anyị. Ndị be anyị. A na-ekele gị nna. Onye? Good morning, sir. Eh, nna kedu? Onye o? Good morning. Very good. Hey, nna anyị. Ee, ọ bụ anyị ama ya. Nwata ọ bara anwa, ya budo enyi oche. Ba na n'oche nwere. Maka